Ezinụlọ nnukwu nna bụ Simon Odo-Offiadiagu ndị akpatọ n'Umulumgbe n'okpuru ọchịchị Udi n'Enugu steeti ji ohere a ekwupụtara mba ụwa maka ọnwụ nna ha, nnukwu nna ha, nna ha okenye, ọgọ ha nwoke na nnukwu nwanne ha nwoke bụ onye rahụrụ ụra nke udo na mkpụrụ ụbọchị 16 nke ọnwa Febụwarị n'arọ 2022. Ọ gbara arọ 78. Etu a ka usoro elimozu na akwamozu ya ga-esi gaa. A ga-akara ya ụka nche abalị na mkpụrụ ụbọchị 17 ma ọ kụọ elekere 6 nke mgbede. O ruo ụbọchị Fraịde bụ mkpụrụ ụbọchị 18, ozu ya ga-ahapụ ụlọọgwụ Annunciation Enugu wee lọtaba Umulumgbe, ebe a ga-akara ya ụka elimozu na akwamozu ya na be ya. Ka a kasịrị nke a, ngwa ngwa akwamozu esochie. Biko ụmụnne m, ka anyị sonyere ezinụlọ a wee tie ha aka n'obi ma kwanyere nna ha ugwu ikpeazụ, maka na ndị Igbo si na ka mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwa onwe ya. Onye binyere aka n'ọkwa a bụ nnukwu Maazị Chinedu Offiadiagu n'aha ezinụlọ ndị bụ Odo-Offiadiagu. Ọja ndị Igbo jikwa ohere a wee na-asị ezinụlọ ndị bụ Odo-Offiadiagu, dibe dibe ndidi ọnwụ, onye o mere ya dibe o, na anyị niile bụ ọnwụ. Biko na ụmụnne m, kasienụ na nnukwu nna nwụrụ anyị niile. Nnukwu nna anyị bụ Simon Odo-Offiadiagu, ọfọ nna gọrọ gị dịka ị hapụgoro ụwa bụ ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa, ka Chukwu okike abịama nabata gị n'alaeze ya, ebe ị ga-anọnyere ya ebighị ebi n'aha Jesu Kristi onyenwe anyị. Ise.